ndewonu nkonye na-emede mma ya gaziere ya oge eruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV Aba abịara gị na nke taa bụ Mọnde abalị 23 n'ọnwa itoolu afọ 2024 ma bụrụkwa ihe eke n'ala Igbo. Ọ bụ m Ezinne Mmadụ ji ngwugwu akụkọ nke taa. Agwọ ịta mmadụ na-emetụta ndị ogbenye ọkachasị ndị bi n'ime ime obodo kwa afọ. Ihe na-achọ iru nde mmadụ 5 nakwa ụmụ anọ ka agwọ na-ata n'ụwa niile, nke na-akpata ọnwụ ihe karịrị 10,000 mmadụ 8, ebe ndị nyere ndụ site n'agwọ ọtịta na-enwe nkwarụ ndị dịgasị iche iche nakwa n'ogo dịgasị iche iche. Nke a bụ ọnọdụ ahụike kwesịrị nlebara anya n'ihi ihe ndị nke mmetụta ọ na-enwe n'ahụ ndị bi n'ime ime obodo bụkwa n'ebe agwọ ndị a elo ha na-egbu jupụtara. Mkparịta ụka anyị na onye dibịa bekee mara nke o riri na ihe metụtara nlekọta ahụike nke ndị bi n'ime ime obodo bụ dọkịta Sokiprimi Akoko, onye rụtụrụ aka na ihe metụtara akparamagwa nakwa ebe agwọ ndị a na-ebi na ogige, ebe o nyere nkọwa na agwọ na-anọkarị n'ebe dara jụụ dịka n'akụkụ ebe igwe njuoyi AC, ebe ịga mgbochi ọlọrọ ọhụrụ nwa bekee bụ WC. O kwuru na ọ bụghị agwọ niile tara mmadụ na-eduga n'ọnwụ n'ihe metụtara ihe mmadụ ga-eme ngwa ngwa agwọ tara onye ahụ. Dọkịta Akoko dụrụ ọdụ ka ejiri ncha na mmiri were sachapụ ebe ahụ ngwa ngwa ma were akwa dị ọcha mechie ọnya ahụ, dịka a ga-agbara gawa n'ụlọ ọgwụ maka ọgwụgwọ nakwa nlekọta ahụike. Ọ dọrọ aka na ntị megide iji ihe kechie ọnya nke ọtịta agwọ iji zere igbupụ ụkwụ maọbụ aka nke ebe ahụ agwọ tara mmadụ. Ụlọ ọrụ na-ahụ maka nhazi ntuliaka na steeti Abia bụ APSEC n'aha mkpobiri ewepụtala ozi gbasara oge eyiri maka ntuliaka nke ọchịchị kansụl na steeti Abia. Nke a bụ ozi nke onye isi oche nke ụlọ ọrụ kọmishọn ahụ bụ ọkammụta George Chima mere ka a mara banyere ya mgbe ya na ndị ntaakụkọ nakwa ndị nnọchiteanya otu pati dịgasị iche iche na-adarịta ntị n'isi ụlọ ọrụ ahụ nke dị na Ụmụahịa. Ọ mapụrụ ọkwa n'ụbọchị ntuliaka ga-abụ n'abalị 2 nke ọnwa Nọvemba afọ a, nke bụkwanụ n'ụbọchị Satọde, ebe o kwere nkwa ịrụ ọrụ ya n'ụzọ kwekọrọ n'iwu na-eleghị mmadụ anya n'ihu. Ọkammụta Chima gbara ndị niile ọ dị n'aka ume ịhụ na ndị niile ga-azọ ọkwa nakwa otu pati ha dịgasị iche iche ga-erube isi na iwu iji hụ na enwere ntuliaka nke bụ kpoo. Ka ọtụtụ ọnwa nke igwe okwe ndọrọ ndọrọ ọchịchị chị ọkụ n'ọnụ na steeti Edo bịarala na njedebe, ụlọ ọrụ na-ahụ maka nhazi ntuliaka n'ogo etiti bụ INEC n'aha mkpirisi akpọpụtala Monde Okpebụlọ nke otu pati All Progressive Congress APC dịka onye nwetara mmeri na ntuliaka ọkwa gọvanọ nke ụbọchị Satọde bụ abalị 21 nke ọnwa Septemba afọ 2024 na steeti ahụ dị na mpaghara South. Okpebụlọ nwetara akara ukwe ntuliaka nke ruru 291,667 iji merie onye na-agba ya nso bụ Asue Ighodalo nke otu pati People's Democratic Party, onye nwetara vootu ruru 247,274, ebe Olamide Akpata nke otu pati Labour, onye nọ nnọọ n'ebe dị anya, nwetara vootu bụ 22,763. Ndị ọzọ sozo ọkwa ahụ dị mmadụ 14 n'ọnụọgụgụ bụ ndị na-achịtaghị ajọ ọbụla n'ebe mmadụ 3 ndị a bụkwanụ ndị nọ n'ihu n'ọsọ ahụ nọ. Onye ọrụ nchịkọta okwe ụlọ ọrụ INEC maka nhọpụta ahụ bụ ọkammụta Frank Kuta, onye vice chancellor nke ụlọ akwụkwọ mahadum nka na ụzụ etiti dị na Minna steeti Niger, kpọpụtara onye a nwetara mmeri na nhọpụta ahụ
ka enwechara ọtụtụ nkwụsịtụ n'oge nchịkọta nke ya bụ okwe ntụliaka. Onye ji aha otu pati APC nwetara mmeri na kansụl dị kansụl 18 nke o hapụrụ onye otu pati PDP obere mmeri na kansụl ndị nọ n'ime ime obodo. Otu pati APC kpachiri mpaghara abụọ gbapụtara ihe n'ime atọ nke ebe akwara ya kwa na ntụliaka ahụ nke hiri odo na steeti ahụ. Onyeisiala Bola Tinubu ekelela onye ji aha otu pati All Progressive Congress APC zọọkwa gọvanọ na steeti Edo Monday Okpebholo maka mmeri nke o nwetara na ntụliaka ọkwa gọvanọ Ohirodo na steeti Edo na Satọde a gara aga. N'ozi nke onye okwuchite ọnụ onyeisiala Bayo Onanuga zipụrụ, onyeisiala Tinubu gbara Okpebholo ume ka ọ ghara iji mmeri ya ṅụrịwa ọṅụ ịkpa nganga nakwa ịkwa ndị ọzọ emo, kama ka ọ hụta ya dịka oku a na-akpọ ya maka ijere ndị mmadụ ozi. Onyeisiala gbakwara ya ume ka ọ gosipụta agwa nke ejighị ihe ụwa aka ike nakwa ịgbasapụ aka site n'ịkpọtụrụ ndị niile ya na ha soro zọọ ọkwa ahụ nke ga-abụ site otu a ha jikọta aka ime ka steeti Edo bụrụ nke gadiri n'otu iji hụ na a ga-enweta mmepe. Gọọmenti etiti na-arịọ ụmụafọ ala anyị ka ha gwọchasịa ọwa mmiri ha niile na ebe niile nke mmiri si na-aga bụrụ nke ha ga-edozi iji gbochie ihe ize ndụ nke oke idei mmiri. Ihe ndekọ nke ogige nchịkọta mmiri dam nke ụlọọrụ na-ahụ maka mkpagharị nke mmiri na-eme n'ala bụ NIHSA kwuru na ogo mmiri na ụfọdụ ebe ndị gbapụtara ihe n'ụkọ osimiri Benue na ha egosi na ọ na-eto n'ike ịbụ nke ga-aghọ idei mmiri. Dịka ozi nke onye bụ onye isi oche mgbasa ozi nakwa mmekọrịta ọhaneze nke ụlọọrụ ahụ bụ Loretta Samuel zipụrụ n'ụbọchị Satọde, kwuru na otito nke mmiri anọgidele na-aga n'ihu ma a na ha emele nkwadebe maka ichebiri oke idei mmiri. Samuel gbara steeti ndị ahụ nwere ike ịhụta ọdachi nke oke idei mmiri bụkwanụ ndị nke akọwara na ha bụrụla ndị a gbara ume site n'aka ọchịchị etiti ka ha gee ntị n'ịdọ aka na ntị nke nyere ha ma kee nkwụcha iji hụ na a ga-achịkọta mmiri ma ọ bụkwa na emepe ụzọ ebe mmiri ndị a nwere ike isi were na-agbapụ. Otu pati ji ụdọ ọchịchị n'aka ha n'ala anyị ekpokọrọla ọkwa niile nke kanselọ dị 305 nakwa ọkwa onye isi oche nke ọchịchị kansụl 27 nke nwere na steeti Imo ka ọ dị ugbu a. Ụlọọrụ na-ahụ maka ntụliaka na steeti Imo bụ ISEC akpọpụtala okwe ntụliaka n'ogige nchịkọta okwe ahụ n'isi ụlọọrụ ha dị na Owerri. Onye isi oche ụlọọrụ ISEC Charles Ejiogwu kwupụtara ya bụ okwe ntụliaka na-akpọghịkwanụ kpọmkwem akara vootu nke otu pati niile nwetara na ntụliaka ahụ. O kwuru na ihe niile banyere okwe ntụliaka ahụ ka a ga-eme ka ọhaneze mara n'oge na-adịghị anya n'elu isi otu pati dị 19 bụkwanụ ndị soro zọọ ọkwa na ntụliaka ahụ nke hiri odo. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa nke si n'Enyimba TV Aba bụkwanụ nke na-abịara gị ka ị na-egere. Akụkọ ndị ọzọ m ji gabịara gị ngwa ngwa m lọtaghachiri nọsi ike maka na ana m alọtaghachi. Na-eburu n'obi na ịka n'ebe ahụ, ngwa ka anyị gaa n'ihu n'akụkọ ndị nke anyị ka ji n'aka ka fọrọ. N'akụkọ anyị bụ isi,
nje ndị anwụnta bụ na-akpagharị na ha emela njem gburugburu ala anyị bụ Naịjirịa. Mgbe ụfọdụ ọ na-akpata mmetụta ndị na-emerụ ahụ, ụfọdụ ọtịta anwụnta enweghị ihe ọ na-eme n'ahụ mmadụ, mana ndị ọzọ nwere ike ịdị ize ndụ n'ihi ọrịa akụm malaria. Ndị bi n'Aba na oke anwụnta na-ata ha ugbu a bụkwanụ nke na-eme ka ha na-enwe gbalụ bụkwanụ nke nọgiderela na-aka njọ, na-erukwa ihe metụtara ntiwapụ nke ọrịa anwụnta bụ nke a ga-agụnye dịka a ga-ahụta ya n'akụkụ nke akụm malaria, ịba ọcha n'anya nakwa nke akụm dengue. Odoziakụ Nkechi Ụzọ, onye bi n'okporo ámá Ọhabiam, kwuru na anwụnta dị n'Aba anaghịdị ezu ike ebe ha na-ata mmadụ, ụkọ ya anaghịdị ekwe odidi. O kwuru na ụmụ ya na-adakarị ọrịa mgbe ọbụla. Maazị Emmanuel Onyekwere, onye na-azụ ahịa n'ahịa ukwu Ariaria, gbakwunyere na amazighịkwa ihe a ga-eme n'akụkụ a n'ihi na ha bụrụla ndị nke a manyere ihi ụra n'okpuru ihe mkpuchi maka anwụnta, ma ndị nke na-enwekweghị ọgwụ nke na-egbu anwụnta ndị isi ike ndị enwere n'ala Aba. Dọkịta Chika Odemena, onye bụ onye ọrụ ahụike bụ onye gụrụ gbasara ụmụ ahụhụ n'ụlọ ọgwụ nkụzi ihe mahadum steeti Abịa, bụkwa na onye nke kọwapụtara na ọ bụ usoro mkpofu ureghure nke ndị obodo Aba dị ala nakwa agwa nke ikpofu ureghure n'ime ọwa mmiri soro kpata ọnọdụ a nke anọ na ya banyere ọtịta anwụnta. Ọwa mmiri ndị a bụkwanụ nke na-ezuchichala nke ọma nakwa ureghure ndị nke ejiri kpojuo ha abụrụla nke ghọrọ ebe ogige nakwa ebe obibi nke ụmụ ahụhụ ndị a, bụkwa na ebe ha na-etolite. Ihe karịrị pasentị 50 nke ndị bi n'Aba ka ha na anwụnta ndị tara ha bụ nke akọwapụtara n'ọnwa gara aga. Ọrịa akụm malaria jikwara pasentị 30 were gbago n'ime ọnwa 3 gara aga, dịka obodo Aba na-agbalị ịhụ na ha ga na-egbochi ọtịta nke anwụnta. Anya abụrụla ha ukele ugbu a ebe ha na-achọkwa ogbugbo nyere anwụnta nke na-atakarị ha site n'oge ruo n'oge nakwa ọrịa ndị ọtịta anwụnta bụ na-akpagharị. N'akụkọ akụnụba, ụlọọrụ PZ Cussons PLC, ndị bụkwanụ nne nke ụlọọrụ PZ Cussons Nigeria, emechala atụmatụ nke ire alaka ụlọọrụ ha nke Afrịka, dịka ha na-ekwu na ihe kpatara ọnọdụ a eji n'aka bụ ndakpọ nke naira nọgidere na-adakpọ. N'inyocha ihe ụlọọrụ ahụ rụzuru n'ime otu afọ nke pịachiri n'abalị 31 nke ọnwa Mee afọ a, onye isi oche nke ụlọọrụ PZ Cussons bụ Jonathan Mayers, onye kwuru na ụmụafọ Naịjirịa na-eche ọnọdụ nke oke iri elu ọjị nke ọnụahịa n'ihu nakwa ihe isi ike nke ọnọdụ akụnụba, ma gbakwunye na ọdịda nke naira nọgidere na-ada enweela mmetụta a na-agaghị eleghara anya na mkpata nke ụlọọrụ ahụ. Na okwu nke banyere ihe ndị nke ụlọọrụ ahụ rụzuru nakwa otu ha siri rụọ ọrụ n'ime otu afọ, ụlọọrụ PZ Cussons na-atụle irechapụ kpamkpam maọbụkwa n'inwe ndị mgbakọ aka n'ọrụ n'ihe metụtara ụlọọrụ ha ahụ, na-arụtụ aka na orire nke ha ga-ere ụlọọrụ ha ga-ebelata ibu ọrụ nke ego ụlọọrụ ahụ na-emefu nakwa mmetụta nke naira na-akwụghị n'otu ebe na-enwe n'ahụ ụlọọrụ ahụ. Dịka ụlọọrụ a bụ nke ama nke na-emepụta ngwongwo nke ndị ahịa ha na-azụrụ nke eji ebi ndụ, otu bọọdụ nke ụlọọrụ ahụ anatala ọtụtụ akwụkwọ ozi nke ndị nwere mmasị ịzụrụcha ụlọọrụ ahụ kpamkpam, bụkwanụ ndị nke ha nwere n'ala Afrịka.
N'ikpeazụ n'akụkọ egwuregwu, ọnụọgụgụ otu egwu bọọlụ ala anyị ndị ga-anọchite anya ala anyị na egwuregwu ndị na-aga n'ihu na mba Afrịka bịa bụrụ nke eyiwere egwu ọzọ dịka ala anyị nweziri otu ndị ga-anọchite anya ha n'ogo otu nke ịsọmpi otu n'otu nke iko CAF n'oge a. Ndị ọkaibe ugboro 9 nke ala anyị bụ Enyimba tozuru oke maka ogo otu n'oge a nke iko CAF Confederation Cup dịka ha jiri ọnọdụ eshiwa agba nke asụnyere ọkpụ goolu 3-2 were merie ndị Eto'o de Filante nke Burkina Faso n'iko nke ha mere na Uyo ụnyaahụ bụ Sọnde. Mana akụkọ dagharịrị adagharị ma akpọtụrụ ndị nke ọzọ bụkwanụ ndị bụ otu egwu bọọlụ na-ewu ewu n'iko NPFL nke ala anyị bụ Enugu Rangers dịka ha bụ ndị kụrụ afọ n'ala na ịrụ ogo nke otu nke iko CAF Championship League dịka ndị Sagrada Esperanca nke Angola jiri ọkpụ goolu 3-2 were menyụọ ha anya na ngụkọta nke okwe mmeri otu egwu bọọlụ nke Enyimba nwetara abụghị na nkịtị n'ihi na ihe ha chọsiri ike bụ ọnọdụ eshiwa agba iji ruo n'ogo nke otu n'otu nke iko Confederation Cup n'agbanyeghị na ha kụrụ ịma aka nke nlaghachi n'ụlọ ha. Okwu egwu ịma aka abụọ ndị a apịachiri na nke bụ ogo onye lawa ezuchaghị oke. Ala Naịjirịa nwere otu egwu bọọlụ bụkwanụ ndị nke ga-amalite na agba nke mbụ nke ịsọmpi iko CAF, mana ndị buru iko nke onyeisi ala bụ ndị otu egwu bọọlụ Academy Warriors nakwa ndị nke Remo Stars agafeghị agba nke mbụ na ogo nke ha. Naịjirịa inwe otu egwu bọọlụ 4 n'oge akụmbọọlụ ọzọ ga-anọchite anya ya bụkwa ma Enyimba bụrụ ndị nke ga-eru n'agba nke na-esote nke ikpeazụ n'iko Confederation Cup a nke ha na-achọ ịgba. Igbo ndị ọma ozuola ma gbachaa n'akụkọ nke anyị jiri bịa taa na-ekele gị n'ụzọ pụrụ iche maka ị na ebe ahụ kirie ma gee akụkọ ụwa nke taa. Chebirikwa anyị mgbe ọzọ anyị ga-ewetara gị akụkọ ụwa site n'isonyere anyị na ịganye aka na ogige onyonyo TV anyị bụ Enyimba TV na YouTube. Abụ m Ezinne Mmadụ na-asị gị kachi bọnụ.